Ladies and gentlemen, stand to your feet with a shout and with a clap. Let's make one common stay. Go see. Oh yeah, it's about time to Limpopo. Now, when you're ready to turn up right now, everybody come on, let's get busy right now. Everybody now, let's go now. Everybody now. I love you all. Merry Christmas and a prosperous New Year. If you're ready, let's go now. Come on, everybody say. Give it to me.
Opurobios Igwe Jenga Chinedike dezinkane tu ake kane tu kwa MFR yuni lele ugumba afyanga hono lele ugumba abiabu nkembo Ifeanyi Uba ana agba Ebube Chukwuzo ọ bụrụ na asị ụba ya bụ ewezụga Ebube Chukwuzo ga-abịa m ga-agbakwasị Ebube Chukwuzo ọ ga-ahụzi nke ịbụọ maka ọ gago nke mbụ because Ifeanyi Uba anyị ọzọ nwee ike ịgba awụ Omerọra ọ na-like imere everybody and ọ na-adị happy with everybody so m ga-akpọ Omerọra 1. Aga m ahapụ mana kele ndị Igbo na-ege anyị Ọra na eze ana m ekene unu cha Igbo kwenu rienu ṅụọnụ onye mara nke o chiri ya kwere kwezuonu ọ ga-adịrị unu mma na m